Ụnụ nọzie n'ife na-emenụ. Ụnụ nụrụ ife na-eme m na Akwa Ọkụkọ nwaonye ọba na ide mmiri analutegwu ụlọ. Ịghọta na ọbatago. Ịma na asị that a destiny can only be delayed but must surely come to pass. Ịghọta, Akwa nwaonye ọba na ide mmiri, you are welcome, sir, you are welcome. A na-anụ everywhere na ọbatago, na ọbatago, na ọbatago. But this is my own advice to Akwa Ọkụkọ Tiwara Akị. Akwa, my brother, ịbụ ezigbo mmadụ. Yes, ụwa niile amalụsigo na ịbụ ezigbo mmadụ. Lukwa echi mma likezi ka ife ike mee gị ọzọ, because ebe nsogbu agbalụghị ọgụ ka m ji nwee problem nke ịta isi ma ochu ikwu merụ m ebele m wee wepụta isi m na ya. Achọghịzị m ịgba ọgụ ọzọ. So advice m na-achọ inye ya, enwekwa n'ife ọzọ. Akwanwe onye ọbụla abụlọ ndị Igbo tụrụ ilu si na onye amụma ada adị ile na ana nna ya. Ị na-anya ndị gọọmenti Anambra Steeti, gọọmenti akwatugo your shrine, kwatuo your shrine. This is a time for you to make a new start. Ọ bụ yes na ị ka chọọ, according to you, maka nwa m, your next move and your next plan, na ị ka chọọ ime dibia. For now, si Anambra Steeti pụọ. That is what I can give you as an advice. Look at somebody like Chika Lane, onye Anambra mana ọ nọ Lagos na park ya for Elon Musk. Look at Mmiri Dolo Edo, onye Igbo ka ọ bụ, ọ dị ka onye Imo, mana ọ nọ Lagos na park ya for Elon Musk. Look at Akịrịka ọkpọ nkụ n'odu, ma ngụbalị gị investment ya ịkpọ mkpu, onye Enugu Steeti, mana ọ nọ Lagos na park ya ka Elon Musk. Ngụbalụ gị billionaire native doctor nọ today na Lagos eme ọfụma, and fancha bụ gbado ndị Anambra. Ị na-anya the new law of Anambra State, ha abolish bego ife ọbụla that has to do with native doctor and this. Isi na Anambra Steeti a pụọ, I believe that you can still make it bigger. O nwere one a content creator kwubu this thing before ife menụ wee mee gị si Anambra pụọ, mana anyị wee onye asị na ọ na-ewu anya ọkụ. Emesi ofu na ọ bụ okwu anya ọkụ ka ọ na-ewu kọsi ife okwu mesi mee dị guy abụ okwu na amaghị m afịa bọtụ nchọta afịa m ekwu. Ọ bụla a native doctor, mana this guy gburu amụma ọ kwụrụ ọtọ ka amụ, I swear. So I believe na ịka ji ego iji ogodu menụ nọ menụ ya atọ ọnụ ọpụ mụọ bụgodo okongwu asịsị tụtaba mụnwa ya ewetagodo one nji support ahụ. Men that are ready to show you love nọ, men dọgba agbalụ gị ana na island ebe ọbụla ị chọrọ ya lụalụ gị ezigbo. Gaa Lagos, because nobody is bigger than government. Gọọmenti kwukwala na fe ekwugwo, you are not bigger than them. Ifefa kwu ka ihe emelụfa. Ịpụa Lagos, ịmalụ CP, malụ AIG, join nwa union ndị dibịa enwee union a na-aba, ịdị registered. Oge tax kwuo, ị na-akwụ tax na gọọmenti na-akwụsị ya ike gị na mmadụ ejila afịa. O nwekwa ndị task force, maka ana m anọ with some of native doctors nọ na Lagos wee wee task force. O nwere ndị bụ na every month abịa na nke check ye to be sure that na ọlụ gị bi neutral, na ọ nwere anything a na-etinye fa. Check sikwa nweghị ife afụ, ịkwụ ụgwọ ije ọkpa a na-akwụ fa, anabakwala onwe fa. I will say that Lagos State is one of the organized states enwegodu. Fa dị organized, anọghọ n'ife gha agha agha. Ndị nọ di ya ama ya aghọta ife m na-ekwu. Ebe a na Lagos ka ị ga-anọ fụnụ men ị ga-agbọrọ ọgwụ, fụ men, fụ ndị men a na-adọnye ihu nụ, bute nke bụ ego nụ, ibute nke bụ ego, unless zikwa na ọ na-ịchọ ọzọ ịlụ dibịa, unless na ọ na-ịchọ ọzọ. Ịghọta, you can stay Anambra. Iwu eji ọzọ ịserve sigo your punishment gị na mmadụ eji ọzọ akụkọ. Are you getting me? But ọ bụrụ na ị ka chọọ na ọrụ ụmụ ahụ ka na-enye gị nsogbu, na-enyesi ya ike, maka mmata ụta ezitego ụdị ọrụ bụ na-ezite. Even Jesus Christ, mgbe Jesus Christ bịa n'ụwa, nwa gị, ife Jesus Christ fesi n'ụwa ọpọ na ezigbo ife niile Jizọs ma emesi gbuo ya, kpọgbuo ya n'obi. So onye ọbụla bụ onye amụma ya atarịrị ya afụfụ before ọkwudo n'ọkpịa. So I will advise, gba break. My little advice bụ, onye amụma daddy, look at Ebuka Obi. Ebuka Obi, onye Enugu Steeti, o nwegwa ana n'Enugwu, rụọ hotels, rụọ hospitals, rụọ apartment na ọkwa ka ezidafe ebe a n'Enugu Steeti, but still yet ọ ka nọ Lagos mount Lagos mount si ya ike na Lagos ka ọ nọ ma achieve billions of naira things ọ nwee kịta. Na Lagos ka ọ nọ ma achieve private jet. Na Lagos ka ọ nọ mee so many things achieve. Onye amụma ada adịkwa ile na ana nna ya. Even sef, Soludo nwa chigidegodo chịsịa bata Anambra bụ ịbata imekwa agwụ mee mmemme a na-eme, ịwakwa ịwa. Biko, achọghị m ịnụ bad news n'isi ya ọzọ. Biko kwa, abeg, this heart attack e nyere anyị ka anyị zugodo ike nke a. Thank you very much.